Ya kịta ahụ from roundabout ka m fụchara ife akụlụ, ka m fụchara ife akụlụ na nke si side Ọzụbụlụ wee bịa traffic light, na-echekizi ife anyị akụ ebe a, because ama nke unu si wee dụ na this side, because going by ife akụlụ na side traffic, o gosiri na even ma Okwuani Cathedral ndị Catholic ma Authority Radio, a lot of unu ya apụ ebe a. N'ebe a, ama m ife ndị a ya akụ ebe a akụ. Ịghọtago? Ama m ife ndị a ya akụ na ile akụ ebe a wụ from roundabout wee gbagobezie Kings Palace. Ifugolu ka filling station a. Ee, ama m ife ha ya akụ na ile a na unu. Ifeanyị Ụba pụgodoro apụo one deck na-adụ n'ihu alụtụ pụrụ apụ. Ai, ma, ntu ntu o si wee affect Innoson na isi roundabout wee jebe traffic light, ka ọ esi wee affect Ifeanyị Ụba niile, because building ya ada ebe a dị ebe n'iketa building ada ebe n'isi ụlọ dị n'elu ewu nya nwe. Ọ ya affect ya, ọ ya affect Authority FM, ọ ya affect filling station ya dị n'ihu be ndị oge. So etu o si wee metụ Innoson na from roundabout to traffic, ka ọ esi wee metụ Obechukwu ụzọ niile a. Ai. Ife ya na-achọkwa n'ịnya anya. Eh? Ife ya na-achọdo ịnya anya ebe a. Ai. Na ife anyị akụ niile ahụ, pieces ka anyị akụ niile a. Ebe a ka ndị a na-akọ hold up a. Ebe a ka ha na-akọ hold up a mbụ, ndị a ndị Ekwulọbịa ọba m ife a. Ah, nke ahụ nke Ebubechukwu ụzọ, o nwere onye suru m n'azụ. Onwe suru n'azụ? Ọ dị ka mmadụ suru m n'azụ kịta. Webe ni ka anyị echeki. Ah, maka nnọọ ebe m na-echedo ife ahụ, maka nnọọ ebe m na-echedo ife a. Check it out. Vugolo unu gwụrụ agwụ onwe onwe. Okay. Vugolo na alụtụ na nke Dr. Alụtụ, one story building a dị n'ihu nke Dr. Alụtụ ya apụ apụ, one story a. Mana ndị ndị m na-echekizi ife anyị eme ewu ee, ifuru una ifuru two story building a. Ee, ebe anyị eme two story building a. Ka ife anyị eme unu a kịta, ka ife anyị eme unu a niile dị n'ile a. Ka ife anyị eme unu a niile dị na this road now, unu a niile kịta dị na this road, kedu ife anyị eme? Na-esegodo m ife a left and right na ngosi segodo side. Ka ife anyị eme unu niile adụ n'ile a? Nke a fence ya pụrụ apụ, mana from ife anyị alụ, ọ ka ya affect ya. Then wukata ebe a. Look at ebe a, look at nke a. Gosikwa side ya niile. Look at ebe a niile na ụdị kind of damage ya dị na Nnewi a ya afụboghe. Ife mee na moto imekwa na mbụ chọọ na Camry ya nọ n'azụ aha aja amụdo moto ma. Ka hotel Igbo Udaja, hotel Igbo Udaja, ọpụpụ ife niile a na-echukwu na onye microfinance fence ya apụgoro, mana ụlọ ya emetụta enu n'ezienu nke ndị Cathedral Church. Ee, ụdị damage ya dị n'ile ahụ, ee, nke akụrụ na nke akụrụ tu ọzọ tu ọzọ bụrụ ya wo ya da aṅụ ala ya ya adagodo aṅụ ala. Ife ya akụ ebe a. Ebe a niile. Ọrụ. Ife ya akụ ebe a, ee. Elu, ee. Egodo. Egodo. Egodo ma ebe a. Aka ya akwụkwọ unu ahụ. Arụgo gutter, mana aka ya akwụkwọ ya. Fence ya kịta. Ee, unu a niile. Ma school a. Olesizikwa na ha erutezikwa ebe a chọọ ka ha les na ha erutezikwa ebe a chọọ ka ha wụnatazie aka, mana from ife oke ha bịara si ebe a womie aka wee avoid ya. Nka ha si ebe a kịta, ha si side Capital Oil Filling Station a na ebe m na-atụrụ aka na ha si side Capital Oil Filling Station a kịta womie aka wee avoid ya nka, wee avoid ya nka. Leenụ nke a pụtakwa avoid kwa nka. Ee, womikwa aka na nka, womikwa aka na this one, chaalụ nke a niile. Ee, nke a ọgụ na police ka m na-ese nse ebe a. Ee, then irute ebe a na Authority kịta, maọzi m ife ha ya eme na Authority FM kịta, akụpụ na fence, mana amaozi m na aka ya akụkpa ka m ebe a pụta ebe nke a mgbe ha dị more considerate n'ilo nke a karịa nke eme maka Chukwu, unless na aka ya emecha akụmikwuo, because ha kwu na after gutter na aka ya enwetakwa pedestrian and the obe nwe ọfọ n'akụkụ obe nwe ọfọ, n'akụkụ obe nwe ọfọ ka ọ majeti hotel a ka egbumi aka ba ife akụrụ, ba ife akụrụ na side nke nọsin ha aka ya egbomi aka. Nnewi High School, Nnewi High School, made of the opportunity akụtuzie Kings Palace Hotel ada ebe.